Ndị be anyị ndewonu. Ndị be anyị ndewonu. Anyị abịakwala n'ọzọ. Bịakwala n'ọzọ. N'ụbọchị taa. Anyị ga-akọrọ unu. Aha. Mpaghara ahụ anyị. Bido n'isi. Ruo n'ụkwụ. Ngwa geenụ ntị. Aga m na-ajụ unu ajụjụ. I will be asking you people. You will be telling me parts of the body, okay? Yes, please. Jajire. Zi m isi gị. Part of the body. Zi m isi gị. Where is your isi? Show me your isi. O nwetere ya? Mba, ọ dara ya. Placid, zi m isi gị. Good. Jajire, show me your head. Zi m isi gị. Isi gị is head. Good. Jajire, zi m anya gị. Whoa, you got it. Clap for yourself. Clap for yourself. Yes, yeah, go back. Placid, zi m imi gị. Yes, you got it. Jajire, zi m ọnụ gị. Whoa, beautiful. No, don't come and hug me again. Yes, stay on the camera, okay? Yeah, Jajire got ọnụ. Placid, zi m olu gị. Olu. Olu. Yes, olu is neck. Jajire, clap for yourself. Olu is neck. Don't shake that thing. Placid, zi m ubu gị. Correct. Zi m aka gị. Aka. Okay. Zi m afọ gị. Zi m ara gị. Zi m azụ gị. Okay. Zi m ụkwụ gị. Leg. Zi m ntutu isi gị. Ntutu isi gị. Hair.